I've challenged my Israeli friend that I can prove to you that Israel Abraham obodo. Eban Israel pitata. Ihana abu upper Kemet. And they introduced 3 deities and Pastor Kulo go with them no. That Reverend Bidolo Ozioma. You want them na room don't Osana Yahweh must be worshipped. And I am here to tell you to make your research. If you don't find out na Yahweh Bafalo Syndicated, burn me alive. Exodus 25 verses 18. And thou shalt mold me 2 cherubim. Verse 22. Upon it I, Chukwu, will stand to commune with thee. The cherubim is a medium through which we communicate to Chukwu. Alose is the 2 words that gave you Alose. But before the concept of Alose, only find our Orokala. Orokala, but the energy summation. If I know we have Orokala is Yogibi. Orokala be is Yogibi. A couple of things in the Bible singing, was in Isna de Bogidi Megan, Bogidi American. Oroka Labuogidi. Kandi Ocha Copeli, Tinalagan a Bible singing, Na Uza, Fuluke Black of Covenant Naga. Or for Conado, Tinia Kogidi Megan, Kedebogidi Bodi. So Sony Bokanya Piabali and Eben Niadronso, Nanansia de Israel. So Sony Bo. Konye room piasia na room webe dinso so nyibo sina na ndi ofeke na amoro chineke dinso kali abai ijebe river Jordan na ebe belema na aba na abesu na omambalade onye melu ni ifa uru na hu ihe funanya na atokwa okuwa Psalm 4 verse 3. The Egyptian gave credit to our ancestors. Unu na hu ihe funanya na atokwa okuwa Ima honye ibu. Ibu ni ikwaro na mmadụ na n'ụwa na onye nọ n'ụwa na-agbaga eziokwu. Ana m onye mbumbu. I say na anyị na-eme dibia eche na igwe ọgwụ. Gịnị bụ dibia? The word dibia is from 2 words. Di abia. In the word in Igbo language, di is a master or expert. Dichi mean an expert in multiple yams. Onye na-akọjiri nne mbọ. Dioka, Dioka, onye Dioka neba. Dioka, onye na usu, onye oka. Dioka, an expert na ikwanka. Madu wesa yonu, iwe kwa gife budi abia. Ikenyele dibia. The word abia is knowledge, wisdom, and understanding. Abia ama, meaning ama ama to reveal, the revealer of wisdom, knowledge, and understanding. Nsigna chukwu okike abia ama. Buonye ma ihe ni na nke kaje ememe na nke eme abia ama aburu Abraham. I can say this boldly without asanya. Only ife chikondi Igbo na Abraham. I will defend it with my blood. I'm calling United Nations to come to Aguleri. We do a kingdom ever. Ibuku or Hofia na Lejan Soka. If they don't pick out a civilization older than Egypt, burn me alive. Una maronyo nuko. Mbebi ebigala kaine jeli no wanine. Nyeme ko wanine sini isiputa. Iwe biazi abankiti onyozo menyu wakuge. 12 sons of Jacob. Ife Bible. According to Nayoche, this is this Obi of ages. Obu Oga. The Obi of ages. Not Obu Gadi. Obu Oga. Obi that have stand the test of time. Obu Oga. Obu of ages. And they gave us a cheap lie. Genesis 46:16. And the man called God has his son called Eri. They are trying to mimic our history so that they will give us a fake identity. Ndị Igbo bụ ndị
gboo metụ nwanne gị aka sị na ndị Igbo bụ ndị gboo. Ịnọ na mgbe ebighị ebi kala aka ụwa niile na-achụ m ka egbuo. Kedu ife a na-achụrụ m ka egbuo? Emelụ m osi sisa n'ụwa niile na Igbo mụrụ Bini. I repeat and I stand to be quoted. Igbo mụrụ obodo a na-agba Idu. Ya mere mgbe anyị na-ata ịta asị ga akụkọ Idu na Ọba unu atara ya n'ịta to recount ka e wee lote ife ndị nna anyị ochie gabigalụ mgbe ndị ọgịsi ụwa gwụrụ anyị. Mana ị mara onye bụ asị gị na Eze Chukwu Emeka Eri si Idu wee pụta mụọ Ọnịcha Ado na Idu.